Anyị na-arịọ ka ị bịa n'etiti anyị n'ike nke mmụọ nsọ gị nọnyere anyị n'oge ofufe nke a. Kwee ka ọ bụrụ oge edoro nsọ n'ihu gị. Kwee ka ọ bụrụ oge anyị ga-efe gị n'ime mmụọ na n'eziokwu. Wee nabata ofufe anyị dịka aja dị ndụ a chụrụ gị. Gọzie ụmụ gị ndị nọ n'ebe a, gọzikwa ndị nke ka n'ụzọ na-abịa, ndị nke na-enweghị ike ịbịa, ndị nke ga-ege anyị n'ikuku. Biko gọzie mmadụ niile. Ka aha nsọ gị nara otuto n'elu ụwa dum mmadụ bi n'ụbọchị taa, site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Abụ mmalite anyị bụ abụ nọmba 340, abụ 340. anyị ga na-aga n'iru n'ụtụtụ a n'ime ofe nrọ anyị site n'ile anya
ime akwụkwọ liturgy church nke Nigeria, biko wulite the white liturgy book. The English is on the right hand side and the Igbo is on the left hand side. We're beginning from page number 4. M ga-agọzi Jehova na mgbe niile ka mmadụ niile si mgbe niile tọtụrụ ya. Biko lee anya na page 5 maọbụ mpịaji nke 5. Kolekt maka ịdị ọcha nke obi. Ka mmadụ niile si Chineke nke pụrụ ime ihe niile, gị onye obi niile ghere oghe n'iru gị, onye maara ọchịchọ niile, onye a na-adịghị ezu ihe nzuzo ọbụla n'anya gị, sachaa echiche nke obi anyị site n'ịkụnye ume nke mmụọ nsọ gị, ka anyị wee hụ gị n'anya nke ọma, wee bulie aha nsọ gị ka o si kwesị, site na Kraịst bụ Onyenwe anyị. Amen. Otuto dịrị Chineke n'elu. Ka mmadụ niile sị, otuto dịrị Chineke n'ebe kachasị elu, udo dịkwara ndị ya n'ụwa, onye nwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile. Anyị na-asọpụrụ gị, anyị na-enye gị ekele, anyị na-eto gị n'ihi ebube gị, onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke nna, onye nwe anyị Chineke, nwa atụrụ Chineke. Ị na-ebupụ mmehie nke ụwa, meere anyị ebere. Ị na-anọdụ n'aka nri nke nna, nara ekpere anyị, n'ihi na naanị gị bụ onye nsọ ahụ, naanị gị bụ onye kachasị elu, Jizọs Kraịst, tinyere mmụọ nsọ n'otuto nke Chineke bụ nna. Amen. Biko lee anya na page 8 maọbụ mpịaji nke 8. Nchikọta nke iwu. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Izrel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ. Ọ bụ nke a: ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Biko lee anya na peji 10 maọbụ mpịaji nke 10. Chineke hụrụ ụwa n'anya rie nne na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekpechitere anyị ọnụ anyị n'eluigwe ma wetakwa anyị na ndụ ebighị ebi. Ka anyị were n'obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe ihe niile Chineke nyere anyị n'iwu, ka anyị na mmadụ ibe anyị na-ebikwa n'ịhụnanya na udo. Biko ka anyị were nwayọọ gbuo ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile si, Chineke nke pụrụ ime ihe niile, nna anyị nke eluigwe, anyị emehiewo megide gị na mmadụ ibe anyị n'ime echiche, n'okwu na omume, site na nleda anya anyị na adịghị ike nke anụ arụ anyị, site na ndị anyị kpachapụrụ anya mee. Anyị ejezighị ije ka o si kwesị dịka ọchịchọ nke Kraịst. Anyị kpọkuru aha nke Kraịst, ma anyị esighị n'ihe ọjọọ wezụga anyị. Ọ na-ewute anyị n'ezie. Anyị ewuru obi anyị niile chegharịa na mmehie niile anyị n'ihi ọkpara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị. Gbaghara ihe niile nke gara aga, kwekwa ka anyị na-efe gị ofufe n'ime ndụ ọhụụ, ka otuto wedịrị aha gị. Amen. Saa obi gị, mee ya ka ọ dị ọcha, anyị na Jizọs ga-anọ na mbara eluigwe. Saa obi gị, mee ya ka ọ dị ọcha, anyị na nna anyị ga-ezo na mbara eluigwe. Saa obi gị, mee
ọcha anyị na Jizọs ga-ezu na mbara eluigwe. Fe ya saa obi gị, mee ka ọ dị ọcha, anyị na eze anyị ga-anọ na mbara eluigwe. Chineke nke pụrụ ime ihe niile, gị onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, biko ka ị mere anyị ebere gbaghara anyị niile, zọpụtakwa anyị n'aka mmehie anyị niile, nye anyị ike, gbakwa anyị ume n'ezi ọlụ niile, pụtakwa anyị na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka ekpere Chineke. Sọnde nke anọ ka Ista gasịrị, Kolekt nke dịrị ụbọchị taa nọ na mpempe akwụkwọ ebiri ebi. Chineke nke pụrụ ime ihe niile, onye naanị gị pụrụ idozi ọchịchọ na uche na-adịghị nchịkọta nke ndị mmehie, wee ndị nke gị ka ha hụ ihe nke gị nyere n'iwu n'anya, ka agụ ihe nke gị kwere nkwa na-agụkwa ha, ka ọ ga-abụ n'etiti ọtụtụ ntụgharị dị iche iche nke ụwa, ka obi anyị wee si otu ahụ gbagide n'ebe ahụ ezi ya, ebe a ga-agụ ezi ọṅụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka anyị nụ ihe mmụta nke mbụ. ebe anyị ga-enwe ihe ọgụ nke mbụ site n'ọlụ ndị ozi isi nke 11. Acts of the Apostles chapter 11. Ma ndị ozi na ụmụnna n'ime Kraịst ndị nọ na Judia dum nụrụ na ndị mba ọzọ narakwararị okwu Chineke nke ọma. Mgbe Pita rigotara Jerusalem, ndị sitere na ndị obibi ugwu wee kwugide ya okwu sị, ịbakwuru ndị ikom ndị a na-ebighị ugwu so ha rie ihe. Ma Pita malitere wee kọrọ ha okwu ahụ n'usoro sị, mụ onwe m nọ n'obodo Jopa na-ekpe ekpere, m wee hụ ahụ n'ime inyoghi otu ihe ka ọ na-arịda dị ka oke akwa ọcha nke a na-esi n'eluigwe were nkuku 4 eweda n'ala. O wee bịa rue ọbụna n'ebe m nọ. Mgbe m legidere ya anya, wee tụgharịa uche, hụ anụ ụkwụ 4 dị n'ụwa na anụ ọhịa na ihe na-akpụ akpụ na anụ ufe nke eluigwe niile dị iche iche. Wee nụkwa otu olu ka ọ na-asị m, Pita, bilie, wee rikwa. Ma sịrị m, m gaghị eri ma ọlị, onye nwe anyị, n'ihi na ọ dịghị mgbe ọbụla ihe ọbụla nke rụrụ arụ ma ọ bụ nke na-adịghị ọcha bara n'ọnụ m. Ma otu olu zara nke ugbo 2 site n'eluigwe sị, ihe Chineke mere ka ha dị ọcha, gị onwe gị emela ha ihe rụrụ arụ. E wee mee nke a ugbo 3, e wee dọlie ha niile ọzọ n'eluigwe. Ma lee, n'otu oge ahụ, ndị ikom 3 guzoro n'iru ụlọ nke anyị nọ n'ime ya, ebe e siri na Sizaria sitere mma. Mmụọ nsọ wee gwa m ka m soo ha, ghara ime onwe m dị iche.
ụmụnna anyị isii ndị a wee sokwa m. Anyị wee baa n'ụlọ nwoke ahụ. O wee kọrọ anyị otu ọ hụrụ rịị mmụọ ozi ka o guzoro n'ụlọ ya, na-asịkwa, ziga na Jọpa kpọta Simon, onye a na-akpọkwa Pita, onye ga-agwa gị okwu ụfọdụ nke a ga-eji zọpụta gị, gị onwe gị na ezinụlọ gị niile. Ma mgbe m malitere ikwu okwu, mmụọ nsọ dakwasịrị ha dịka ọ dakwasịkwara anyị na mbụ. M wee cheta okwu onye nwe anyị, otu ọ sịrị, n'ezie Jọn jiri mmiri mee baptizim, ma a ga-eji mmụọ nsọ mee unu onwe unu baptizim. Ya mere, ọ bụrụ na Chineke nyere ha onyinye raka nke o nyekwara anyị mgbe anyị kwere n'onye nwe anyị Jizọs Kraịst, mụ onwe m bụ onye ịpụ igbochi Chineke. Ma mgbe ha nụrụ ihe ndị a, ha kpuchiri ọnụ ha wee nye Chineke otuto, sị, ya mere, ọ bụkwa ndị mba ọzọ ka Chineke nyere nchegharị nke na-eduba na ndụ. Ka bụ okwu onye nwe anyị. Abu-Ọma nke dịrị ụbọchị taa, Abu-Ọma 148, ọ nọ na page 4 of our program.
second lesson is taken from the Revelation, chapter 21, verse 1. I saw a new heaven and a new earth, for the first heaven and the first earth had passed away, and the sea was no more. And I saw a holy city, the new Jerusalem, coming from out of heaven, from God, prepared as a bride adorned for her husband. And I heard a loud voice from the throne saying, See, the home of God is among mortals. He will dwell with them. They will be his people, and God himself will be with them. He will wipe away every tear from their eyes. Death will be no more. Mourning and crying and pain will be no more. For the first things have passed away. And the one who was seated on the throne said, See, I am making all things new. Also he said, Write this, for these words are trustworthy and true. Then he said to me, It is done. I am the Alpha and the Omega, the beginning and the end. To the thirsty I will give water as a gift from the spring of the water of life. This is the word of God. Thanks be to God. Ugbu a anyị ga-akwado onwe anyị maka ịnụ ozi ọma na okwu Chukwu site n'ịbụ abụ 268, hymn number 268. Edere oziọma n'isi nke 13. Oziọma dịka Jọn onye dị nsọ dere ya, malite n'amaokwu nke 31. Ya mere, mgbe ọ pụrụrị, Jizọs sị, ugbu a ka
e nyere nwa nke mmadụ otuto, e nyekwara Chineke otuto n'ime ya. Chineke ga-enyekwa ya otuto n'ime onwe ya. Ngwa ngwa ka ọ ga-enyekwa ya otuto. Ụmụntakịrị, ọ fọdụrụ naanị nwa oge mụ na unu ga-anọ. Unu ga-achọ m dịka m gwakwara ndị Juu sị, ebe mụ onwe m na-ala, unu onwe unu apụghị ịbịa. Otu ahụ ka m na-asị unu ugbu a, iwu ọhụụ ka m na-enye unu, ka unu hụrịta ibe unu n'anya dịka m hụrụ unu n'anya, ka unu onwe unu hụrịtakwa ibe unu n'anya. Mmadụ niile ga-eji nke a mara na unu onwe unu bụ ndị na-eso ụzọ m, ọ bụrụ na unu ahụrịta ibe unu n'anya. Nke a bụ ozi ọma nke Kraịst. Ka ha mara n'etiti mba niile, Jehova bụ eze, Jehova bụ eze, Jehova bụ eze. Aka gị now. Ka ha mara n'etiti mba niile, ka ha mara n'etiti mba niile, Jehova bụ eze, Jehova bụ eze, Jehova bụ eze. Ka ha mara n'etiti mba niile, ka ha mara n'etiti mba niile, Jehova bụ eze, Jehova bụ eze, Jehova bụ eze. Ka ha mara n'etiti mba niile, ka ha mara n'etiti mba niile, Jehova bụ eze, Jehova bụ eze, Jehova bụ eze. Amara ka ha mara n'etiti mba niile, amara ka ha mara Jehova bụ eze, Jehova bụ eze, Jehova bụ eze. Amara n'etiti mba niile, ka ha mara n'etiti mba niile, Jehova bụ eze, Jehova bụ eze, Jehova bụ eze. Hallelujah. We give glory to the Lord. He reigns. We give glory to the Lord. He reigns. He reigns. He reigns. All right, let's get a better
key now. Is that what he said? Can you give us? We give glory to the Lord. He reigns. We give glory to the Lord. He reigns. He reigns. He reigns. He reigns. We give glory to the Lord. Hallelujah. We give glory to the Lord. He reigns. He reigns. We give glory to the Lord. He reigns. Oh yes, He reigns. He reigns. He reigns. We give glory to the Lord. Hallelujah. We give glory to the Lord. He reigns. We give glory to the Lord. He reigns. He reigns. He reigns. He reigns. We give glory to the Lord. Oh, go on, Miss Omaya. Hey, Chigabo. Ankawaya. Go on, Miss Omaya. Chigabo. Ankawaya. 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 Honanaya. Hallelujah, Jesus. Ihe ọma na-emere m chi. Akọwa ya chi. Kọwa mmeso ọma ya chi. Kọwa mmeso ọma ya. Kọwa ịhụnanya ya. Akọwa ya chi. Hallelujah. Nye anyị amara ịnụ na ịghọta okwu gị, tinye ya n'ọlụ n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. When anyone claims to be a Christian, and by that I mean when somebody has given assent to the gospel and has received Jesus as Lord and Savior and has surrendered his or her life to Him, when somebody does what we read in John chapter 1 verses 11 and 12, he came to his own did not receive him. But as many as received him, he gave power to become the children of God. Now, when somebody receives Jesus in that kind of way, something happens. For that person who has received Jesus and made him Lord and Savior in their life, there are certain inalienable rights and privileges, and yes, even responsibilities that must apply, that must become imperative for that person. It's a must. When you give your life to Jesus, some things have to shift. Number one, this person who has received Jesus as Lord and Savior is accepted into the family of God. He's no longer just a creature of God. He's now a son or daughter of God. He's a member of the family of God. Before this time, every human being is a creature of God, who, although they bear the image of God given to them at creation, they lost that image when Adam sinned. But now in the second Adam, Jesus, that person is born again. And that image that was lost in Adam is now restored. And that person
once again becomes a child of God. Are we together so far? So, one of the things that person gains is that now he or she is a member of the family of God. He can go in and come out of daddy's bedroom and talk to daddy about issues of life. That's number one. So that's a privilege to become so close to your father. You can go in and out of, no more curtain. The curtain is split. Now you can have access. Tell your father how it is, how your life is going, what is wrong, what is bothering you. But the second thing is that there are responsibilities that accrue. As we read in 2 Corinthians chapter 5 verse 17, if any man is in Christ Jesus, if any woman is in Christ Jesus, all things have passed away. Behold, all things have become new. Old lifestyle, the way of sin is gone. This person now is a child of God, and there must be a shift in lifestyle. No more the old way of doing things, but a new way of doing things. Because the life of Christ will now be reborn in that person, and the person begins to live in reverence to God and in fear of Him. That life that is new now begins to talk about holiness, begins to think about righteousness, peace, hope, love, joy, caring for one another, being committed to the things of God. These are the attributes that become alive in that person. It's a progress. It's a progress. It doesn't happen instantly. It's like when a child is born, he begins to learn how to sit, and then to crawl, and then to walk, and then to run. It's a gradual process until this whole nature of Christ is fully formed in this newborn baby. Hallelujah. So, but when all the chips are down, and you're now in this new way, living this new life in Jesus Christ, there is only one thing that matters a great deal. Others matter, yes. But this one brings them all together. This particular thing that Jesus emphasizes to his disciples is what eventually matters. It may be you have had this so many times, it doesn't make any sense to you anymore. But you see, when a man or woman becomes a child of God, it becomes an obligation for that person to obey and live by what is written in Scripture. And that's where we are today. If you are a child of God, then listen to what Jesus says should be the new order of the day, the new way of living. And that is why I take my topic today and said, we, the children of God, we Christians who have been born again, we are called not to judgment, but to love. We are not called to judge people and say how bad they are and how evil they are, how they will never go to heaven or anything. We are called to love even the one that is most evil. And that comes right out of what we have read from the Bible today. So, when the chips are down, the Christian is called to only one thing: not to criticism, not to judgment, not to holier than thou. I'm carrying money na acha mocho we go. Ni na agram school ga. I'm carrying money he work em kake ocha. I am better than you because I'm a member of the choir and you're not. I'm a member of the committee, you are not, therefore I'm better. No, that is criticism, that judgment. It doesn't fly before God anymore. That kind of
judgmental attitude, holier than thou attitude, that gets out the window because a new commandment has been given. Now, let's take an example of this judgmental attitude that people present when they see a brother or sister who does something that they are not used to. Peter had just returned from a very important mission that God sent him to. He was in Joppa praying. Remember, I think it was after raising Dorcas and all, from the dead and all that, he was there praying, seeking the face of God. And then far away in Caesarea, there were other children of God gathering, even though they were not Jews, they were Christians all the same. Because that's the one thing that brings us all together, Christianity. White, black, Greek, Roman, Jew, Gentile, whoever you are. If you give your life to Jesus, you become a child of God. There is no color discrimination in heaven. There's no educational discrimination in heaven. We are all one. But these Jewish Christians did not understand that. So Peter, who was praying, and God gave me a revelation of a sheet held by the four corners, coming down from heaven, containing all kinds of beasts and animals, both wild and domestic animals. And then Peter had a voice from God saying, "Arise, Peter, kill and eat." Peter says, "God forbid." He had that same mentality until God dealt with him. God forbid. I've never allowed anything common or unclean to enter my mouth. And what did God say to him? Peter, do not call what God has cleansed unclean. Ihe Chineke sachara akpọkwala ya ihe rara. And there are so many of us who have that mentality. Ihe Chineke sachara labadewe. Because of him and before, you see here rara. Chineke says to Peter, don't do that. In saying that to Peter, God was preparing him because Chineke agwala ndị nọ na Caesarea na o nwere onye Chineke nọ na Joppa na-ekpe ekpere. Unu ziga mmadụ ka a ga-akpọ ya ka ọ bịa gwa unu okwu Chineke. In the meantime, God is revealing this thing to him. If God did not reveal this to him, when the people from Caesarea came, Peter wouldn't have agreed because he was a Jew, following the way of the circumcision. And these people were uncircumcised people. I have nothing to do with them. I can't eat or deal with them. It's just like the Samaritans and the Jews. The Jews will never deal with the Samaritan because the Samaritans were mixed blood. They were a mixture of Jews and Gentiles. Maybe Jewish women who married Jewish men who married Gentile women. Their children cannot be considered as Jews. So there was that kind of discrimination. And so when Peter saw this thing coming, he saw all kinds of things in the sheet. In other words, all kinds of people. And God says, deal with them, mingle with them. Peter says, no, I'm not doing it because they're all unclean. And God says, no, you got it wrong. Don't say that what God has cleansed is unclean or common. And then after that revelation was given to him up and down 3 times, he says, Peter was now wondering, what does this mean? And while he was there wondering, how does this apply to me? News came that there were 3 men from Caesarea who were looking for him. Ordinarily, what have I to do with people in Caesarea? They are all Gentiles, and I'm a Jew. Let them go their way. I'm here in my own corner as a Jew. Let them stay over there as their own man. That is what the devil does to people. Yoruba will not accept Igbo man as my brother. Hausa will not accept Igbo as my brother, and vice versa. Here maybe. Alanaro.
If na ọ batala n'ala Igbo, onye ngwa ekwekwaghị so onye Mbaise nwanne abịa akpụ ya onye ọhụụ ma ọ bụ onye ka akpọ onye ka onye ofe mana onye ka akpọ ya aja okwuta mamomi. All kinds of things. But Jesus, God says to Peter, what I have cleansed, don't call it unclean. If you do that, you offend God. And so when those people came, the interpretation of the dream or the vision he had just seen was very clear. Don't call them unclean. Go with them. Peter went with them. And as if this was not enough, in order to prove to Peter that it was God that was sending him to this mission, as soon as he got to that place and started preaching, what happened? The Holy Spirit came in power, unleashed himself on these people, and they began to manifest, speak in tongues and all that, pray in languages they did not learn. Now, Peter has done all this, and then he has come back to Jerusalem where all the other brethren, who were mostly Jews, were staying. When he came in, the first thing he was judgment. Oh, you went there, you went into the Gentiles and you were eating with them. They were ready to give him ochaz. Some of you will not understand what ochaz means. In those days, if you were a Christian and you did something that was visibly wrong, you were given the back seat. Ochaz. Onye go ochaz, ị ga-ekpuru ebe ahụ ntị ga-echegharịa. Ichegharịa ga-abịa onye ụkọchukwu gị onye ụkọchukwu na-akpa. Ya hụ na ezigbo nchegharị abịala. Abịa mee ceremony a ga-eji nabatakwa gị n'ime chọọchị. Ga-abịa gị na ndị ọzọ abịa kpọrọ. Ọ naghị ka nchụọ gị na chọọchị ka gbuo ga-agawa aka ọzọ. Nye gị ochaz na chọọchị a now, the next Sunday gaghị bịa chọọchị ga-aga assembly. Because there are many options now. In those days, it was not so. You had to submit yourself to the discipline of the church. Today, if I tell you that to hell with that Okachukwu, I'll go to where they accept however I dress. That's some of their church. It's my life. I can live it anyhow I like. Who told you that? You have to explain. Peter he was one of the leaders of the church. He had to now explain to the brethren why he did what he did. He told them how God told him what to do and how he did it. And when they heard it, the Bible says they were silent. And then, instead of that judgmental attitude, they turned into praising God. That even the Gentiles have also been accepted in the beloved. They were acceptable they are acceptable to God. Because in their own eyes, Gentiles were lost forever. They would never repent. They would never come back to God. But God says, what I have cleansed, don't call unclean. No more judgment. Do you know that if there was anybody who was not at the crucifixion, and you told that person that that thief on the cross became a Christian that last minute, they will not believe. They had judged him already. Are you getting where I'm going with this? They had already judged him. If they were not there when Jesus said, today you will be with me in paradise, they will say that that man was lost forever. Their judgment will, in any case, be false, because what is written is written. What is spoken is spoken. Jesus had already set him free because of his faith and his request. Today, you will be with me in paradise, because he said, Lord, remember me when you get to your kingdom. And Jesus promised him that today, even while hanging on the cross as a criminal, you have been translated from hell
into the family of God. Hallelujah. So don't judge anybody. Yesterday goes away. 2 years ago, go 419 person. Who told you that 419 will remain forever? When God touches a man, all things pass away. Did you hear that? New era comes. New life is done. Zacchaeus, the great tax collector, who became rich by defrauding other people. Many have judged him as one who will go to hell. But on that day when he encountered Jesus, he not only repented, but he promised restitution, because that's what shows that you have actually repented. When you are ready to repair the damage you have done. I give my life to you, Jesus. And if I have defrauded anybody, I'm going to repay that person. How many times? 4 times. I'm going to pay back four times what I stole from them. That showed genuine repentance. And Jesus knew that that man had been touched by the power of God. So what I'm saying then is that Christians are not called to this judgmental attitude. We are not called to constant criticism. Every time you are on this person because of what you knew about him 10 years ago, you think that person will never become a Christian. That's wrong. Instead, we are called to love, not to judgment, not to criticism, not to better than thou attitude. So then, the Christians are called to love. And that was the last thing Jesus said to them prior to his translation into heaven. So when we read in the 13th chapter of John, the 44th and the 34th and 35th verses, Jesus writes, "A new commandment I give you, that you love one another." Not anyhow you like. Love one another, not anyhow you like or when you want to. Love them as I have done what? Loved you. Love one another as I have loved you. Very deep. If you look at it ordinarily, you will just walk away and say, oh, I got it. You didn't got nothing. You ain't got nothing. Because if you have to love anyone the way Jesus loved you, you'll be ready to die today so that somebody else will live. If you have to love others how Jesus loved you, you will hear that a brother is sick and you will go into fasting and say, oh, that brother is not, his sickness is not unto death. You will pray for 4 days before you go and raise Lazarus up. It will require sacrifice. It will require commitment. Loving one another is not something we just do by mouth. It means that I will hear that my brother needs something and I'm ready to provide it as God gives me grace. A new commandment I have given you. Love one another as I have loved you. Let me even become selfish about it. If you loved me before, that one no do. Love me like Jesus loved me, loved you. And that means that if I need money, if I need something to stand on, if I need you are there. You're not judging me. How dare you call what God has cleansed unclean? We are called to love, not to judgment. In fact, if you see that person who you thought was going to hell, showing love means you're going to be praying for him until you pray him into the kingdom of God. Not judging him and giving up on him and say,
That's not the Christian way. The Christian way is to love them. Even when you know they are going to hell, love them. That's the last command of Jesus. Love them as I have loved you. And you know why? Because it is only by this that all men and women of the world will know that you are my disciples. The only way they can know that you are God's disciple, Jesus' disciple. They will not know it by your holiness, and holiness is most important. They will not know it by your righteousness. They will not know it by your generosity only. Generosity that comes out of pity. Oh, that person needs pity. Anybody can do that. But genuine love, like Jesus loved, will mean that you will stop and insist that this person gets better before you leave him, before you leave her. When last did you find somebody you knew before, and you knew that this person was not doing well as a Christian, and you said to this person, I'm so target. I'm not target Lambo. Only God can be like that. Every other thing changes. People's way of life changes because depending on their experiences in life. Beloved ones, we are called to love one another, not to judge one another. And what does the Bible say? Matthew 7 verse 1. Judge not, that you be not judged. Because the measure you mete out to others is the same measure that will be meted to you. My prayer today, beloved ones, in a nutshell, is that we will begin to learn to love one another the way Jesus loved me, the way Jesus loved us. Sacrificially, he loved us. Givingly, he loved us. Caringly, he loved us. Let us love one another that way. Ịhụnanya dị otu a ka ụwa ga-eji mara na Jesus bụ eze n'ime ndụ anyị. Hallelujah. Let's bow. Ka ha mara n'etiti mba niile. Ka ha mara n'etiti mba niile. Jehova bụ eze, Jehova bụ eze, Jehova bụ eze. Church asị, ka ha mara n'etiti mba niile. Ka ha mara n'etiti mba niile. Jehova bụ eze, Jesus anyị bụ eze, Jehova bụ eze. Ka ha mara n'etiti mba niile. Ka ha mara n'etiti mba niile. Jehova bụ eze, Jehova bụ eze, Jehova bụ eze. Church asị, ka ha mara n'etiti mba niile. Ka ha mara n'etiti mba niile. Jehova bụ eze, Jehova bụ eze, Jehova bụ eze. I believe that first we need a heart of repentance. We have condemned so many people, all of us without exception. Because of what we knew about these people long ago, there was a man in my own life. He came back from Britain with a car that looked very nice, but as time went on, when I started Oro Kochuku, and they started me
with a salary of 400 naira a month. I discovered that I could not maintain the car I brought from Britain, so I decided to sell it. A Christian brother that I trusted very deeply took that car to sell for me and held on to the car and the money, complicating my situation of 400 naira a month. And when I came back and told what happened to me, the very senior sister of that young man said, Emeka, I told you that this man is changed. Oh, they brought a man number. Oh, only 419. And for many, many months, that brother held on to both car and money. Myself and my family were stranded. Even his wife was telling him, nah, even if you have to give this man my own car, give him, let him go and do the work God has called him to do. Why are you punishing him? You know, for many months, I thought that this brother was going to hell. I condemned him. I judged him, not knowing what he was dealing with as a human being. Eventually, he gave me a car that was so much less and so much older than what I wanted to sell. I accepted. I am referring to this story because this is one case where I would have said, because I trust as much but he knows, he knew at that time that I was in trouble, and yet he was tightening the noose around my neck. But thank God that my brother still lives. My prayer is wherever he is, I've lost touch with him for many years now. My prayer is that wherever he is, he will have returned to Jesus. And who knows, he might get to heaven even before me. He might become a better Christian, a better child of God than I am. I have no right to judge, but to love him. I'm telling that story because you may think I'm preaching at you. I'm preaching what I have experienced. We all have people in our notebooks, in our lives, we have counted as people who will go to hell because of one thing or the other we experienced around them. Right now, I want you to, where you're sitting, release yourself from that bondage and release that brother or sister. Tell God, I forgive him, because love includes forgiveness. I forgive him, I forgive her. I release her. And I pray that all things will pass away in this person's life and all things become new. And I know that some of those people are sitting right here in church with you. Your love for them has grown cold. You don't like her shoes and you don't want to have anything to do with them. Let's begin to correct these things from in-house. Don't wait until you get home. Start from the church here. And begin to love on people instead of judging them. Because if you get close, you will see that some of the things that you hold against them were done out of their own circumstances, out of the pain they are going through. So that instead of judging them, you should have felt their pain and loved them and walked alongside them and said, God will do it. God will handle it for you. Love one another as I have loved you. That men, by this, all human beings will know that you are my disciples, if you love one another. God, help us to love one another. God, draw us close to one another. Remove this judgmental attitude, this deadly feeling that this person is going to hell, therefore I'm not going to have anything to do with him.
Let the world know that you're a child of God because of the forgiveness, because of the love you demonstrate on people in so many ways. Giving, forgiving, caring, committed to helping. May this be our experience and our practice in the name of Jesus. Amen. Right there where you're sitting, please pray for yourself. Lord, give me a heart like Jesus' heart. Pray that prayer of the songwriter, I want to be like Jesus in my heart, loving people as he loved me, forgiving people as he forgave them, Father, forgive them, for they know not what they do. That should always be our concern and our statement. That said, please take your book, a white book, turn to page 12. Let us reaffirm our faith. Ka anyị mesie okwukwe anyị ike site n'ịgụ okwukwe nke Naịjirịa. Ka anyị niile guzo ọtọ, page 12 n'usoro ori nsọ anyị. Okwukwe nke Naịjirịa mmadụ niile. Anyị kwere n'otu Chineke bụ Nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa, na ihe niile nke anyị na-ahụ na nke anyị na-adịghị ahụ. Anyị kwere n'otu Jizọs Kraịst, naanị otu ọkpara Chineke, onye Nna ya mụtara tutu ụwa niile adị, Chineke nke pụtara na Chineke, ihe nke pụtara na ihe, ezi Chineke nke pụtara na ezi Chineke, onye a mụtara amụta na ekeghị ya eke, onye Nna ya bụ otu ụdị, onye sitere n'aka ya eke ihe niile n'ihi anyị bụ mmadụ na n'ihi nzọpụta anyị. O si n'eluigwe rịdata site n'ike nke mmụọ nsọ, o yiri anụ ahụ bụ mmadụ na agbọghọ na-amaghị nwoke bụ Mary, e wee mee ya mmadụ. Ihe anyị akpọgidere ya n'obe n'ụbọchị Pontius Pilate, ọ hụrụ ahụhụ ọnwụ, elie ya. N'ụbọchị nke atọ, o siri n'ọnwụ bilite ọzọ dịka akwụkwọ nsọ si kwu. Ọ rigoro n'eluigwe, ọ na-anọdụ n'aka nri nke Nna. Ọ ga-abịakwa ọzọ n'otuto ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Alaeze ya agaghị enwekwa ọgwụgwụ. Anyị kwere na mmụọ nsọ, onye nwe anyị, onye na-enye ndụ, onye sitere na Nna na Ọkpara pụta, onye a na-ekpere na-etokwa ya na Nna na Ọkpara. O kwuru okwu site n'ọnụ ndị amụma. Anyị kwere n'otu Katọlik na Apostolic Church dị nsọ. Anyị kwere n'otu baptizim n'ịgbaghara mmehie. Anyị nyere anya nke mbilite n'ọnwụ mgbe nwụrụ anwụ na ndụ bịa. Amen. Ka anyị nọdụ ala n'ekpere. God our Father, we come together as a family of God to offer praise and adoration for Jesus, the risen, alive, powerful, and victorious, the salvation of the world. He is risen indeed. Hallelujah. Lord, without the resurrection of your Son, our faith will be empty and without hope. But he is alive, and we rejoice in the knowledge that in Jesus, all that separates, injures, and destroys has been overcome by that which unites and heals and creates. Father, we pray for your Holy Catholic and Apostolic Church all over the world, and especially our church, the All Saints Igbo Anglican Church. We pray for all bishops, priests, deacons. We pray especially for Michael, the presiding bishop, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, the Bishop of Episcopal Diocese of Washington, Clinton, our priest in charge, and other people who serve in the ministry, that they may be faithful ministers of your word and sacrament. We think of your church today
celebrating in cluster and crowds all over the world. Our language, race, and nationalities may be different, but our worship is one, and our praise for you united. We pray that your Spirit may guide and strengthen us all in mission and service to you, to our own community, and to the world outside. In whatever we can, each contribute and pray that day by day we may draw closer to you, expressing your infinite love for us. Lord, in your mercy, hear our prayer. We pray for your word that is fractured by greed and fear, and by privilege and discrimination. We pray for the nations in the United States of America, our home country, Nigeria, and for all the nations of the world. We pray for Donald, the President of the United States, Ahmed Tinubu, the President of our country, Nigeria, for the leaders of all nations of the world, that they may give priority to those with greatest need in the distribution of the world's basic resources. Lord, grant that leaders of all nations may administer justice and fairness in their services. Lord, in your mercy, hear our prayer. God of love, you have made the world and created us in your image to love one another and live in peace. But the world feels strange right now. There are waves of social unrest in many parts of the world. Natural disaster, which include earthquakes, extreme flooding, wildfires, hurricane, and extreme weather conditions that threaten the existence of mankind. There exists political unrest and attack on democracy, especially here in the United States, in our home country, Nigeria. You own everything and control everything. You direct each mind to think and make each heart to beat. There is nothing you can do. So, Father, we pray that you restore the peace your Son, Jesus Christ, left for us. Bring an end to violence, social unrest, hatred, and discord, which have enveloped the world and resulted in wars in many parts of the world, and especially in Ukraine, Middle East, and other parts of the world. Steady the feet that rush into war, and the fingers poised on the trigger. Bring justice to the downtrodden, restoration to the marginalized and abused. Give hope to the children, men and women who have been displaced by war at Ukraine, Israel, and Palestine, and left as refugees in different countries. Guide all those in position of power all over the world, whether the power is political, physical, or social, to seek peace through negotiation and not war, and give them wisdom to use their powers wisely. Help us see your face in the faces of people around us. Give us courage to love one another, even when love seems like a risk. Give us compassion for those who are unlike us. Teach us to listen to those who disagree with us and to hear stories that make us uncomfortable. Heal the hatred in the world around us by healing our own hearts first. Above all, God, give us peace by making us agents of peace. As we pray, let us remember Jesus, promise of peace in the gospel according to John. Peace I live with you, my peace I give to you. I do not give to you as the world gives. Do not let your heart be troubled, and do not let them be afraid. Lord, in your mercy, hear our prayers. We pray for all those celebrating their wedding anniversaries, birthdays, and others, especially in their lives at this time. We pray that God may grant them grace for joy and happiness all the days of their lives. Lord, in your mercy, hear our prayer. Creator God, we pray for those who are indeed in need and ask you to look with pity on those who suffer. We pray for the brokenhearted, for the sick, for the lonely and the elderly, that your presence will comfort them in their time of need. We pray especially for all those listed on our bulletin, the shootings,
Please, if you remember them now, you could call their names and pray for them. Lord, we pray that your presence will comfort them in their time of need. We especially pray for all those people sick within our church and the community, especially on our prayer list. Give them courage and hope in their troubles and bring them the joy of your salvation. Lord, in your mercy, hear our prayers. Merciful God, we pray those who have recently died in the faith of the risen Christ. We remember especially those listening to our bulletin. We remember Jachi Yagbangwa, Madeline Oyelonu, Chinaza Daniel Jokes, Festus Okonkwo. Father, grant that they may one day share in the promise of new life, won for us all by the resurrection of your Son, Jesus Christ, and his triumph over death and the grave. Lord, in your mercy, hear our prayer. Father, we pray for those celebrating their birthdays today. We pray for Ugoma Ukoma, Nathan Wachuku, Chukwu Nyerosu Chukwu, Favor Nduru, Chinedu Halete, Richard Wahemo, Ikechukwu Dike, Odinakachi Onise. Father, we pray that you be with them, that you bless them on this their birthday. Lord, in your mercy. Amen. Father God, at this, we pray for our families and friends, especially for all the families worshiping with us here today, and all who join us virtually, that the joy of your resurrection, Lord, may fill our homes and bring us everlasting love and peace. Lord, in your mercy, now I pray. Lord, we pray for ourselves. You know the needs of human life as we seek to live our lives according to your example. Help us by your presence to overcome our hostile speech that hurts others, to be free from greed and selfishness, from pride and jealousy that spoil our life. Help us to curb our temper, to be free from moodiness and wanting our way. Let your presence help us to care about the feelings of others, to be gentle and ready to say, we are sorry. You know us, Lord. Bring out the best in us, so that our lives may reflect your way for the world. Lord, in your mercy, we pray for those who travel. O God, our Heavenly Father, whose glory fills the whole creation, and whose presence we find wherever we go. Preserve those who have traveled or away from travel at this time, especially from all sins. Surround them with your love, care, protect them from every danger, and bring them in safety to their journey. And Lord, in your mercy. May the risen Christ draw to himself to find in him a sure ground for faith, a firm support for hope, and assurance of sin forgiven. And may the blessing of God Almighty, the Father, the Son, and the Holy Spirit be among you and remain with you all always. Amen. Ihu na ekpere icheta ụmụnne anyị dị iche iche ndị nwere mkpa. Mbụ anyị na-echeta nwanne anyị nwanyị bụ Victoria Maduaka, onye anyị na-anọ ebe a na Sọnde gara aga, na otu nwanne ya nwoke nke fọrọ nwụrụ n'ime izu a. Ezinụlọ ahụ nọ n'iru uju n'ihi na n'ime afọ ole na ole gara aga ụmụnne Victoria atọ ndị nwoke anwụchala. She buried one last year, towards the end of last year, and now the last one, just without any warning, no sickness, just slumped. And took him to the hospital thinking maybe this is a joke.
were there in those two hospitals because they didn't believe the diagnosis or the verdict of the first doctor. They took him to another doctor and the verdict was the same. And Victoria is writhing in pain now. Let us pray for her. That God will comfort her at the death of Chibuike Nwanne. Graduation time is usually a beautiful and joyous time, but for some of our people there are challenges, and we must pray that these challenges will be resolved so that our young people may have joy all around. And there are so many of us who are sick and who will continue to need our prayers. We pray for our brother Matthew Oleka, who is going in for surgery. Pray for Ngozie's son, who had a tooth extraction yesterday. And please think of all the others who are struggling with one health situation or the other. We thank God for the improvement we see in quite a number of our sisters and brothers who had been otherwise indisposed. We thank God that the one who started this good work in them will complete it in the name of Jesus. Heavenly Father, we commit our sister Victoria into your hands. We ask, O God, that you will comfort her and other members of our extended family, both marital and original family where she was born. Lord, we pray for all the Ebo and Badaka families, that, Lord, you will comfort them at the loss of this beloved brother. Pray for his wife and children in particular, that the Lord will comfort and heal their pain. We pray for those of our young graduates, that God will enable them and help them to sort out the issues surrounding their graduation so that they would graduate with their peers. That God will remove any setbacks from all our children, give them reason to rejoice. Wherever verdicts have already been made, we pray that justice will reign and that such negative verdicts will be reversed, be reversed, be reversed, be reversed in the name of Jesus, that our children will have reason to rejoice, that they serve a living God who can change situations. Father, we pray for all the members of our church, wherever they may be at this time, those who have traveled, and some even on their way to Nigeria today, others to the different parts of this country. We pray for one of our daughters who is expected to have a baby very soon, that the Lord will grant her a very safe and smooth delivery. We pray for our seniors who are struggling with one age-related issue or another, that the Lord will grant them grace to age smoothly, age gracefully, and that the Lord will take away the pain that they feel. Now, so our faces are different, so are our needs. My prayer is that God will provide all our needs according to his riches in glory by Christ.
so that we all may have cause to give thanks and praise to our God. We make our prayers in Jesus' name. Amen. Chineke, inyewe anyị amara ugbu a ka anyị were otu obiputa arịrịọ anyị n'iru gị n'ọgbọ. Kwekwa nkwa sị na mgbe mmadụ abụọ bụ atọ zukọrọ n'aha gị wee kpọkuo gị, na ị ga-anụ arịrịọ ha. Onye nwe anyị, biko mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke onye nwe anyị Jizọs Kraịst, na ịhụnanya nke Chineke, na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile ugbu a na mgbe niile. Amen. Ka anyị bido n'ọtọ nyerịta ibe anyị ekele udo. Onye ọbụla mechie ibe ya ka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Onye ọbụla mechie ibe ya ka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị. Onye ọbụla mechie ibe ya ka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị. Onye ọbụla mechie ibe ya ka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Praise the Lord. Kelenu Jehova n'ihi na ọ dị mma. Biko nọdụ ala, ama m na oge a bụ oge dị mkpa. Anyị ga-eme ngwa ngwa anyị gbasazie anyị enwe ohere ikelerịta ibe anyị ka mma. Biko ana m ewere ohere a na-ekele ụmụ nwanyị anyị niile, ndị nne niile, n'ihi ihe mere na Sọnde gara aga. Na-ekelekwa ndị niile hiri ha aja n'ukwu, the supporters who gave money to support the work of our mothers. I greet all of you. And if you were not here for one reason or the other and you like to appreciate our mothers on Mother's Day, you can do that in arrears. Happy Mother's Day in arrears. Amen? So please let us continue to appreciate our mothers, pray for them, and give them gifts. They are representing a lot in our lives. And whenever we can't, it's when you lose your mom that you begin to appreciate what moms represent. Praise the Lord. Please, Senior Warden, welcome back. I see him standing at the back. We hope your journey went well and you're back safely. Please, let's have the announcements. Greetings, everyone. Good afternoon. Mamani. Yeah. It's good to see all of you. Just a few announcements. Let me join the priest in congratulating the women on Mother's Day celebration. All those who contributed in big ways, small ways, and all ways to making that event a success. We thank God for them and we thank you for that. So all the officers of the Men of All Saints are asked to wait immediately following service today for a meeting. I must say, Mother's Day. Father's Day is coming, so it's very important. Sumoko, all the leaders of Men of All Saints, please, about our church, wait for a meeting. Also, the Girls Guild food sale, which was originally scheduled for June 1st, will actually now be on June 8th.
So the cooking dates for that particular food sale will be announced later. So no longer will be on June 1st. It's now going to be on June 8th. So please, let's make sure we prepare to support our girls on that day. And the Girls Guild matrons are also asked to wait briefly for a meeting after church today. We have our graduation Sunday coming up very quickly. We have just a little over a month, June 29th, because this is the time that we call for registrations, and we don't have a whole lot of time. So we need to make sure that we don't wait any longer. If you have anybody who, a member of our church that is graduating from the like kindergarten, like graduating, anywhere PhD, in the whole range, as long as they are a member of our church, and that's what we plead. We all have big extended families. Please make sure the person is actually a member of our church, attends our church, whatever capacity they do so, and register them. Anyway, forms that the ushers have, each form, just and they'll bring one to you. We also have it online. It's a QR code not there. And they might have to use QR code. They say picture, yeah, phone again. It's got a phone again. So you can register very easily. So please, let's not wait to the last minute. Let's make sure that all of our graduates are celebrated. We don't want anybody to feel left out. Sometimes we are left out and we feel as if somebody is intentionally leaving us out when we just didn't do what we were supposed to do. So please, let's do what we're supposed to do and register in time so all of our graduates can be included, including sending their pictures and all the requirements for registration, because the last day, I know this is somewhat short, but it's enough time. We have 3 weeks. The last day to register somebody for the graduation Sunday is June 8th. June 8th, but don't wait until June 8th. You can do it now, do it this week, definitely. But June 8th is the absolute last day to register anyone for graduation. Whatever level they're graduating, please do so that the committee can begin to coalesce their efforts in celebrating our graduates. I hope all that is clear. If anybody has any questions, you can ask me or ask any of the graduation committee members, and we'll continue to make announcements about this. Again, the forms are available. If you like a form after service, you can also ask the ushers for a form. All praise be to God. Hallelujah. Ugbu a anyị ga-anaka ihe onyinye anyị kwado onwe anyị maka oriri nsọ site n'ịbụ abụ 84, hymn number 84.
nsọ page 24. Onye nwe anyị nọnyere unu. Bulite n'obi unu. Ka anyị nye onye nwe anyị bụ Chineke anyị ekele. O ziri ezi n'ezie. Ọ bụkwa olu anyị na ọṅụ anyị inye gị ekele n'otuto mgbe niile n'ebe niile, Nna dị nsọ, Eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi. Site na Jizọs Kraịst, naanị otu ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ. Ị sitere n'aka ya kee ihe niile site na mbụ, mekwa anyị n'oyiyi nke gị. Ị sitere n'aka ya mee ka anyị pụọ n'uru nke mmehie, ebe ị mere ka a mụọ ya n'ụdị mmadụ, mekwa ka ọ nwụọ n'elu obe. Ị mere ka o si n'ọnwụ bilie, wee welie ya elu ka ọ nọdụ n'aka nri gị n'ebe kasị elu. Ị sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ. Wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwe. Ebe ọ masịrị gị chetara anyị na ọkpụkpọ akpọrọ anyị bụ ịhụnanya, ịhụ ndị ọzọ n'anya, ọ bụghị ikpe ha ikpe. Anyị wee na-arịọ ka ị nyere anyị aka ime otu a. Ya mere, anyị na-esoro ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na usuu niile nke eluigwe na-ekwusa aha okwu gị dị ebube, na-eto gị mgbe niile, na-asị: Chineke. Nara otuto anyị, Nna nke eluigwe, site n'ọkpara gị Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị, ka mgbe anyị na-eso ije ụkwụ ya, na-edebekwa ihe niile o nyere n'iwu, kwee ka site n'ike nke mmụọ nsọ gị, ka ihe onyinye achịcha na mmanya ndị a bụrụ anyị arụ na ọbara ya ezie. Onye na-ara achịcha n'otu abalị ahụ a rara ya n'aka ndị iro ya, wee nye gị ekele. Ọnyanwa ya wee nye ndị na-eso ụzọ ya, sị: nara nụrịkwa, nke a bụ arụ m nke a na-enye n'ihi unu. Na-emenụ nke a ka unu wee na-echeta m. Mgbe ha risịrị nri anyasị, ọ narakwa iko otu aka ahụ, sị: unu niile ṅụọ n'ime nke a bụ ọbara m nke ọgbụgba ndụ ọhụụ, nke a na-awụsị n'ihi unu na n'ihi ọtụtụ mmadụ, n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke a mgbe ọbụla unu ga-aṅụ ya, ka unu wee na-echeta m. Ya mere, anyị na-ekwusa ihe omimi nke okwukwe. Kraịst anwụwo, Kraịst ebiliwo, Kraịst na-abịakwa ọzọ. Nna anyị nke eluigwe, anyị na-echeta àjà Jizọs jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusa mbilite n'ọnwụ ya dị ike na nrịgoro n'eluigwe ya dị ebube. Ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube, anyị ji achịcha nke a na iko nke a
na-eme otu emume ahụ zuru oke. Nara site n'aka ya bụ nnukwu onyeisi nchụaja anyị aja ekele na otuto anyị nke a, mgbe anyị na-eri na-aṅụkwa ihe omume ndị a dị nsọ n'iru ebube nsọ gị bụ Chineke. Mee nwe anyị ọhụụ site n'ike nke mmụọ gị, kụnye n'ime anyị mmụọ nke ịhụnanya gị, jikọtakwa anyị niile n'ime arụ nke ọkpara gị Jizọs Kraịst bụ Onyenwe anyị, site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị, Nna nke pụrụ ime ihe niile, na-abụ nke otuto ebighị ebi. Ngọzi niile na nsọpụrụ niile na otuto niile na ike niile dịrị gị ruo mgbe niile ebighị ebi. Amen. Page 29. Anyị na-ayawa achịcha nke a, iketa oke na arụ nke Kraịst. Ọ bụ ezie na anyị dị ọtụtụ, anyị bụ otu ahụ, n'ihi na anyị niile na-eketa oke n'otu achịcha ahụ. Nwa atụrụ Chineke, gị onye na-ebupụ mmehie nke ụwa, mere anyị. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, mere anyị. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, mere anyị. Ekpere nke obi dị umeala mmadụ niile. Anyị azọbaghị okwu ịbịa na tebụl nke gị, Onyenwe anyị, onye ebere, dịka anyị tụkwasịrị obi n'ezi omume onwe anyị, kama anyị tụkwasịrị obi n'ọtụtụ ebere okwu gị. Anyị ekwesịghị ịtụtụkọ irighiri nri n'okpuru tebụl gị, ma gị bụ otu Onyenwe anyị ahụ, onye nwe ime ebere mgbe niile. Ya mere, kwee Onyenwe anyị, onye amara, ka anyị si otu a rie arụ nke Jizọs Kraịst, bụ ahụ ịhụnanya, ka anyị sikwa otu a ṅụọ ọbara ya, ka anyị wee biri n'ime ya, ka ya onwe ya birikwa n'ime anyị mgbe niile. Amen. Were n'okwukwe bịaruo nso, nara arụ nke Onyenwe anyị Jizọs Kraịst nke o nyere n'ihi unu, na ọbara ya nke ọ wụsịrị n'ihi unu. Rienụ, ṅụkwanụ na-echeta na ọ nwụrụ n'ihi unu. Werenụ ya mee nri n'obi unu site n'okwukwe ya na ikele ekele. Amen. Arụ nke Onyenwe anyị Jizọs Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Body and blood of Christ. The body and blood of Christ. The body.
Okwu Chineke bụ okwu na-enye ndụ. Nararie, ọ bụ nri ọma. Nararie, ọ bụ nri ọma. Okwu Chineke bụ okwu na-enye ndụ. Nararie, na ọ bụ nri ọma. Nararie, na ọ bụ nri ọma. Nararie, na ọ bụ nri ọma. Arụ Jizọs, ọbara Jizọs. Nararie, na ọ bụ nri ọma. Okwu Chineke bụ okwu na-enye ndụ. Nararie, na ọ bụ nri ọma. Abụ 120. bless and keep you. Make you.
Abụ 113. So the last verse. Usoro reads on page 32, page 32, n'okwu ala page ahụ. Dịka onye nzọpụta anyị kụziri anyị, etu a ka anyị na-ekpesị. Anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ. Ekpere mgbe risiri nsọ, page 33, mmadụ niile, Chineke nke pụrụ ime ihe niile, anyị na-ekele gị n'ihi na ị were nwa arụ n'ọbara ka ọkpara gị Jizọs Kraịst wee zụọ anyị. Site n'aka ya, anyị na-eche n'iru gị mkpụrụ obi anyị na ahụ anyị ka ọ bụrụ aja dị ndụ a chụrụ gị. Zipụ anyị n'ike nke mmụọ gị ịdị ndụ n'ịlụ ọlụ gị, enye gị otuto na nsọpụrụ. Amen. Ngwa na anyị werezie abụ otuto choruses bịa n'inye ekele nke izu dịka anyị si eme. Ọ bụrụkwa na ịbịa ha chọọchị last Sunday mgbe anyị mere Mother's Day,
enwekwa ihe ị ga-etinye ebe ahụ iji kelee ekele n'ihi ndị nne ma ndị nke n'ugbu a ma ndị laralanụ. Let us appreciate God for their lives. Chetara ihe ọma mere mmetiwe haleluya mgbe m chetara ihe ọma mere haleluya mgbe m chetara ọma ọma lụrụ mmetiwe haleluya nwanne m bịale
Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. One of our sisters has her birthday today, not just this week, but today. She would like to come and praise God for adding another year to her life. And if this is your week of birthday and you want to join her, please come. Let's commit your next year to the Lord in prayer. Sister Ugoma, come on. Yeah? Anybody? Kelerem chimo, nwanne kelerem chimo, sachimemela. Kelerem chimo, ụmụnne m kelerem chimo, sachimemela. Kelerem chimo, onye ọbụla kelerem chimo, sachimemela. Kelerem chimo, nwanne m kelerem chimo, achimemela. Kelerem chimo, onye ọbụla kelerem chimo, sachimemela. Hallelujah. Amen. It is always a joy to me when those who give their lives to the service of God are celebrating milestones in their lives. Ugoma has been one of the constants in the choir since I got to know her. And Roderick and others who have been in the choir will also attest to her faithfulness. And for me to join in celebrating her birthday is a joy. And I'm sure those in the choir will agree it's a joy. Altar Guild people, it's a joy. Altar boys, it's a joy. So let's join our sister in thanksgiving for what God has done. There have been challenges, you know. All of us face challenges, but Ugoma has really thrived, has really carried herself well in all the circumstances. And it's such a great joy that God has added another year to her life and will continue to keep her. Let us pray. Father, we thank you for Sister Ugoma and the way you have used her mightily in our midst to be a blessing to her family, to this congregation, and to our community. Thank you, Lord, for her commitment to saving lives and making it a little more comfortable even for the sick. Blessed Lord, on this day, when she celebrates the fact that you have added another year to her life, we join her to give thanks. We join her to say, thank you, Lord, for all that you have seen her through. We join her to say, thank you, Lord, for all you have enabled her to overcome. All that you have enabled her to achieve, not just in her family, extended family, and yes, even in the church, we thank you. To you be glory, O God, for her life. Dear Lord, we now commit her to you as she begins a new year in her life, O God. We ask that this year coming will be much better than what has happened in the last years. Father, that you will launch her forward with a mighty hand, that new things and new and better things will continue to happen in her life. To you shall be all the glory and praise. We pray that you will keep her strong and healthy, not only to care for her family, but also to continue to worship you among your people here in church. To you, O God, our Father, be all the glory and praise through Jesus Christ our Lord. Amen. Sister Ugoma, unto God's gracious care, protection and keeping we commit you. The Lord bless you and keep you.
The Lord lift the light of his countenance upon you. The Lord be gracious to you and make you the object of his favor. The blessing of God Almighty, the Father, the Son, and the Holy Spirit be with you, your husband, your children, your family, and this congregation gathered here, both now and forevermore. Amen. Now, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear sister. Happy birthday to you. May God bless you. May God bless you. May God bless you. May God bless you. Hallelujah. Happy birthday to you, dear sister. Happy birthday to you all who are celebrating this week. Let us pray to conclude the service. Duranyila. Duranyila. Eze Jesus. Duranyila. Duranyila. Aina ryogi dularanyolo. Duranyolo. Eze Jesus. Duranyila. Duranyila. By this shall all humans know that you are my disciples, if you have love one for another. Father, we thank you for speaking to us today. Thank you for accepting our worship, our singing to your glory. Thank you for the grace to explain your word so that your children are able to understand. Father, we pray that what they have understood from your word, that as we go forth into the world today, we will go forth and practice the love of Jesus before all that we meet, that they may know that we are indeed your disciples. Let it be so in the name of Jesus. Amen. Father, we commit ourselves to you as we begin another week today. Grant, O God, that prepared by your strength and the grace of your Spirit, we will be ready for our tasks this week, in our workplaces, at home, in the community, and everywhere we find ourselves. Father, we pray for our children that you protect them as they go to school and come back. Protect us as we ride on the roads, preventing accidents for us, O God. Protect us from the elements, the weather, and all that comes with it. Grant that the joy of the Lord will continue to be our strength. Through Jesus Christ our Lord. Amen. The peace of God, which passeth all understanding, keep your hearts and minds in the knowledge and love of God and of his Son, Jesus Christ our Lord. The blessing of God Almighty, the Father, the Son, and the Holy Spirit be amongst you and remain with you always. Amen. I get with ofe right and Nkwadebe site n'Igbo Abụ 148, hymn number 148.
nọnyere unu la n'udo.
his life for us. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He loves the little children. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gives us joy each day. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah.
Jesus is the Lord of Lords, Savior of the whole world. He is worthy to be worshipped and to be praised. You need to worship Him, my dear brothers and sisters. Brethren, follow me to worship Him, for He is your King, and also the King of Kings. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Hallelujah. Can you hear Jesus alone when He calls you? Oh, sinners, come and have your rest now. He died for you to take you to God's kingdom. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. Oh, sinners, come and have eternal life. The wages of sin is death, God has said it. Believe it now, escape the judgment. The life for them who believe and be righteous. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. Receive it now and have eternal life. My people, listen. The wages of sin is death. Thus said the Bible. The sin of fearfulness, unbelieving of the word of God, adultery, fornication, and abortion. God sees them, you know. Cheating, murder, lying, bribery, and corruption that has failed and polluted our land today. Idol worship in the modern ways today. Dancing and the pride of life therein. Among thieves, you are included. Please, God is warning you right now to repent. Others think their self-righteousness can save them, but only accept Jesus. Call Him into your life. He will set you free, and you will be free indeed. Please, you do it, and make sure you make it right now. Oh, what a blessing if you come to Jesus. He died for you. He came to save you. He came to set you free from Satan's bondage. Will you come and have eternal life? This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus.
life to Jesus Christ. Oh, it was a wonderful day I have ever experienced in my life. Jesus cleansed me from all unrighteousness and gave me a new life. I am now a child of God. Brothers and sisters, why not receive Jesus Christ? Why not receive his free salvation, that you might be free from the bondage of sin? Receive Jesus Christ, brother. He's pleading. Receive him. Oh, that day, I remember that day. I will never forget that day when Jesus washed my sins away. When Jesus washed my sins away. When Jesus washed my sins away. When Jesus Are you ready for the coming of the Lord? A better day is drawing near. Are you ready to meet him yonder sky? This is the day of grace. Are you ready for the coming of the Lord? A better day is drawing near. Are you ready to meet him yonder sky? This is the day of grace. Are you ready for the coming of the Lord? A better day is drawing near. Are you ready to meet him yonder sky? This is the day of grace. Are you ready? A better day is drawing near. Are you ready to meet him yonder sky? This is the day of grace. Are you ready for the coming of the Lord? A better day is drawing near. Are you ready to meet him yonder sky? This is the day of grace. Are you ready for the coming of the Lord? A better day is drawing near. Are you ready to meet him yonder sky? This is the day of grace. Are you ready, man, woman, boy, girl, to meet Jesus on that day when he will come? Make sure you are cleansed now. Make sure you make right with him now. Just accept him in your heart. He will bless you. He will be your king. He will be your Lord. Then you have the hope to meet him. That time he shall come, and you will follow the saints to rejoice on that day. Are you ready? A better day is coming soon. Are you ready to meet him yonder sky? This is the day of grace. Are you ready for the coming of our Lord? The Lord is coming soon. Jesus is coming soon. Hallelujah. He's coming to take us home. This is the day of grace. Are you ready? A better day is
may we abide in union with each other and the love, and possess in sweet communion joy which earth cannot afford. Then may the grace of our Lord Jesus Christ, the love of God, and the sweet fellowship of the Holy Spirit be with us now and forevermore. In Jesus' name, amen. Of Jesus Christ. Why not receive Jesus Christ that you might be free from the bondage of sin? Receive him that you might be free. All the way to Calvary he went for me. He went for me. He went for me. All the way to Calvary he went for me. He died to set me free. All the way to Calvary he went for you. Jesus went for you. Savior went for you. All
Shout hallelujah, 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 for His mercy, hallelujah, hallelujah, for His blessings, hallelujah, for protection, hallelujah. Glory be to God in the highest. Hallelujah. Glory be to God in the highest. Hallelujah. Brother shout hallelujah. Sister shout hallelujah. Brother shout hallelujah. Oh, hallelujah. For His blessings. Hallelujah. For His kindness. Hallelujah. Everybody shout hallelujah. Shout hallelujah. Brethren shout hallelujah. Oh, hallelujah. Glory be to God in the highest. Hallelujah. Glory be to God in the highest. Hallelujah. Shout hallelujah. Oh, shout hallelujah. Brother, shout hallelujah. Hey, hallelujah. For His blessings. Hallelujah. Hallelujah. Oh, hallelujah. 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 Brother, shout hallelujah. Shout hallelujah. I say shout hallelujah. Shout hallelujah. Shout hallelujah. Shout hallelujah. Brother, shout hallelujah. Sister, shout hallelujah. Hey, hallelujah. What manner of man is Jesus? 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 Hallelujah. He made the blind to see. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the dumb to talk. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the deaf to hear. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gave His life